Morning, ma. Morning. Happy Mothering Sunday, ma. Thank you so much, my dear. Kekwanụ? Fine, ma. That's okay. That's okay. Ehe nne, ọkwa mana very soon ọ bụrụ gị. Kedu mgbe ị ya-akpọtala anyị di na ka gbanye 2 by 2? Ewo, my hamper agbajinara m. I'm so sorry, ma. Oh, that's okay. That's okay. So when is he coming? Esikwuni, happy Mothering Sunday. Very soon, ma. Sooner than you expect, ma. Of course, of course. It will happen in Jesus' name. It will happen in the name of Jesus. Amen. Don't forget to come over to the house, okay? Need n'ụlọ ka m meele Mothering Sunday. Ịghọta? Okay, ma. Hope the food will be sweet, ma. Yes, it will be very nice. I mean, you don't look like you're hungry, but still come around. Huh? Have a very lovely day, ma. Oh, thank you, thank you. Enweta di. Hey, Ebube, bịa ka ị nalụ m ihe a biko. Ya ebunye anyị n'ụlọ ụka. Onye igbuo ma amadị m ka o si mebie. Ọ dị ka ya bụ ife nwere isi. Anya na alụ m biko, ọ ma eselikwolu m blouse. Isigokwa nri? Yes, ma. Rice and stew adịgo ready, ya na fried plantain. That's okay, that's okay. Ka maka salad. Eme ego m salad, mana salad cream adịrọ. Isi gịnị? Eh? Onwe ife na-eme n'isi. Didn't I specifically tell you to make sure na ife niile na-adịrọ available was on that list mgbe nọ na-eje afịa? Why need any salad cream? So what is the plan now? Eh, Ebube, if my guest come ikunye fa ndị kunye fa salad, ọ bụrụ ahịfịa ka ha ga na-ata na nkịtị na-abụ. Eh? Ha ga na-atazi afịa ka ewu. Like goats, just like you. Is that the plan? Mayonnaise dị n'ime that hamper. See what no mayonnaise, welu Sprite, mix ya, melon salad. N'ala na hapụ. Will you get out of this place? What is it? Mommy of Lagos zitekwa invitation for Mothering Sunday. Onye Mommy of Lagos nwa? Bulb dị risky. Oh, risky okwu na-enye. Onye kụnyezi ya nwa. Ọ bụrụkwugo mother. Biko, biko, I'll think about it. Jee mee ihe nsị gị mee ọsọ. Si mother, sitakusahau kwa mateso mengi uliteseka ajili yangu. Si mother, sitakusahau kwa mateso mengi uliteseka ajili yangu. Ah, ah, Nikilia mamanga nanibembeleza naniuliza juu ya nini. Ebube, ebe ka ị nọ na-egbada cook. Enjoy yourself. Na ihe a biko ka ije bujelu m ya Reverend Amechi. Ọkwa ịma bịa. Bujelu m ya ọsịsọ. Ya ya fụkwana. Si anọ from Madam Teresa Membo ji sọ. Jee ka ị pụta ka nye ya ezigbo rice ka i lie. Ama m na iyi eligokwa mgbe ị nọ na-esi ya.